Na-aga n'iru. Chinenye Ani bụ onye obi n'ọfịa ndị ụlọ. Obi n'ọfịa ndị Obi n'ọfịa ndị ụlọ, ọ dị n'Eze Agụ, Enugu Steeti. Si na afa a na-agbalụ nwa agụ na nwa mgbada, na nwa agụ na-eji ntị anụ, nwa mgbada ji anya ya afụ. Afa a na-agbalụ nwa agụ Nwa agụ na nwa mgbada. Na nwa mgbada. Dibịa na-agbara ha na-agba afa. Nwa agụ were ntị na-anụrụ, mgbada were anya ya na-afụ. Ịma mfa na abụọ a na-esi ofu ezi aga. Ọkụ ya. Agụ na mgbada ha, ọ na-erite ha chaa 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 chaa. Fada bụ wee zute na be nwa dibịa ebe ọ ya agbara ha afa. Ọ na-agbakọtara ha afa ọnụ. Nwa agụ were ntị ya na-anụrụ. Ebe mere na ọrụ adabazielu fa na abalị. Agụ na-eri.